Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmalịje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmalịje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye dị anyị front and back, ndị ochie dị anyị front and back. Fada sikala aka rọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ ebekwa chọọchị fa, okpuru ụka agakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mgbe ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọmalịje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ga-adọbiri ebe a. Aga m bụkwa onye nke gị, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na Anambra steeti. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Ị na-agba afọ gbaa afa mmiri emegbazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. You can call me an ọdịnala evangelist, I will answer. N'ụbọchị taa bụ Orie, asị m na Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na kakaka ya ma anyị na chichi ya ma anyị. Asị m ife ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị kwụwa were anyị ha wee fụ. Maka na adịghị ka ibe, ọ na-agụ akwa, ọ na-agbawa obi. Asị m echechara anyị ihe ọjọọ ọbụla ya nwee ọdachi. Osisi fly na-atụ ufere, asị m ufere ga-amapụ ya ọnụ. Onye si na anyị ga-adị mma, asị m na onye a ga-adịkwazị mma. Mana onye si na ya ama adị mma, na onye ahụ ama adịnata mma tiri ụwa gwụ. Ise n'ụbọchị taa, ife anyị ji maka ya wee bịa bụ ihe niile kwesịrị ịma gbasara ọdịnala Igbo. Ọ ihe anyị na-akụzi n'oge awa nke eziokwu. Mana isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ role of a father in African homes. Ihe a tụrụ anya n'aka onye ọbụla gbukpọrọ onwe ya onye nna. Onye ọbụla Chukwu na ndị ana lechara anya wee gbaa ya aka n'ume sị na iwe onye nna. Di bi nwa ụlọ, di nwa ụlọ. Ọ ga na-agata ife. Ọ pụọ ilu ọgata ife ọma dị iche wenata n'ụlọ. Ọnya ka anyị bịara ikuzi taa. Nke ọzọ ọ bụ ya bụ isiokwu anyị. Nke ọzọ ọkwa dị mkpa bụ echefuna na bido this week a na-abanye na Monday and Thursdays ụzọ ụbọchị anyị ji enwe counseling and
because anyị ji enwe administration using ọdịnala method. Anyị ji ekwubi okwu n'isi ndị enyi anyị, friends and well-wishers, our partners and fans all over the globe. Ị nwekwara ike isonye wee keta oke na ya bụ nkwubi okwu. Ma ọ bụrụ na ị apply ya method etu si wee kọwa etu ị nwere ike isi wee keta oke na aja mmụọ ma ọ bụ ọrụ mmụọ ọbụla. Then ọkwa ọzọ dị mkpa bụ aja anyị na-achụ kwa ọnwa Jenụwarị na-aga n'iru. Anyị ga-achịkọta na Jenụwarị 19th. Ọsọ ndị na-esonyere anyị na ya bụ aja ndị na-enweta usoro ihe onyonyo ya bụ ụbọchị anyị ga-achịkọta ya bụ 19th. Maka ndị amabeghị maka ya ma ndị esonyebeghị na ya mbụ, ndị na-esonye na ya agbadago ka esi eme, mana maka gịwa bụ onye ọfụ, aja ga-eji achụ aja mbụ n'elu aja ịpụta ihe aja esigo n'aka wee gozie ọtụtụ ndị mmadụ, bunye ndị mmadụ gbanwere ha ọnọdụ, maka na ike dị n'okwu ọnụ. Yes, mana onye agbọrọ na ike dị n'okwu ọnụ nwere ike iche na anwansị, maka na anwansị abụrụ ọgwụ. Mana bido dị n'okụkụ ụwa ejigo ike dị n'okwu ọnụ wee kwupie okwu n'isi ọtụtụ ndị mmadụ ọ bịara mmezu. Bido dị na BC. Yes, so ike dị n'okwu ọnụ. O nwere mgbe anyị lụtalụ akọla ya akụkọ gbasara akwụkwọ ancient book, oge ụmụazị bịara wee na-akparị Elisha bụ nwa odibo Elijah. Elijah bụ onye mentọrọ Elisha, mana oge Elijah was no more, ọtụtụ ndị mmadụ wee na-eneda anya na mkparị wee na-enye Elisha, wee sị Elisha o wee wuchie nke ukwuu, were mkparị dị iche iche ndị mmadụ na-enye sikwasị n'aka ụmụazị. To the extent na ozugbo n'aka ndị okenye wee bara aka ụmụazị, maka na ọ bụ nwatakịrị ọbụla na-akparị okenye o nwere n'ebe ọ nụrụ ajọ ihe gbasara ya bụ okenye, o wee sị ka ekwupụta nke onye ụlọ nwata. Mana okenye nwere ike hide ihe ọjọọ n'okpuru elu ụlọ ya gwa gị. O wee sị mbọsị ha otu ụbọchị ha wee kwuo onye bụ okwu mkparị wee nye Elisha. Elisha wee kwubie okwu, ha nwere ọdachi. Chọrọ go na akwụkwọ ndị ụka ọbịa ọdịgo na Old Testament. Now ike dị n'okwu ọnụ, maka onye nwere ike ịsị gị na Chukwu adịrọ, onye nwere ike ịsị gị na Chukwu adịrọ bụ ma ọ bụ ike adịrọ n'okwu ọnụ, ịma na onye ahụ abụ an atheist. Yes, maka o nwere ndị believe na Chukwu adịrọ, ihe ọ bụla just na-eme n'oge ya. Ọ bụrụ ka m bịara ikuzi taa. So ma Chukwu dị. Yes, ọdịnala Igbo kwenyere na Chukwu dị. And ọdịnala Igbo kwenyere na ike dị n'okwu ọnụ, ọnya mere anyị ji ekwubi okwu site n'ịga ọfọ. Agọchụ ọfọ, ndị Igbo gọchụ ọfọ ha jụọ ogu. Ghọtara ya? Maka na ọtụtụ ndị ma nwere ike na-eme isi many other religion uche ọdịnala. Therefore, a na-enwe conflicting reports here and there. Mana o kwesịrị ka ịkwụ n'okwu na-amalite ọdịnala Igbo. So, ịchọọ counseling, ị nwere ike book an appointment with me either Monday or Thursday. Ka ọzọ sị bụ echefuna n'ọta ka audition ya bụ vidio anyị gwara maka ya na-ebido. So today and tomorrow my lectures will be coming by 8 a.m. Yes, because I need to do one or two and to also be here on time for shooting. Then I ga n'iru n'isiokwu anyị ji wee bịa. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe a tụrụ anya akparamagwa onye bụ nna kwesịrị ide eme n'ezinụlọ ya maka ọdịmma nke ezinụlọ ya, na mmadụ a na-eji aka ebe uducha ụlọ ma tikpọọ ya. Gị bụ onye nna, nye m ntị gị. Ezigbo onye nna ka m na-ekwu maka ya. Chọkwalụ ka o lee good legacy
ka ọ tụọ ezi mkpụrụ maka agbụrụ ya. Yes. Nke mbụ, ị ga-abụ a responsible father. Ị ga-abụ ezigbo onye nna. And what makes you a responsible father? You must be a father that loves his home dearly. You must love your family. Your family comprises your family members and your immediate family, your wife and your children. You must show love. Ọ bụrụ na na-emere gị onye nna, ka abụrụ kwa mere onwe gị, mana ọ Chukwu okike mere ka ọ dị possible. Yes. Achọrọ m ka ị dịgoro grateful and utter words of gratitude to the Almighty. Maka na nnukwute responsibility ka e nyere gị ịbụ a home, a leader in your respective homes. A sị na ụzọ amara akpụ ogene ya na ịgba anya n'ọdụ. You cannot use your hand to destroy your homes. You must show love and respect to your homes. And you know that you are like a mentor to your home. Your wives and their children, they are looking up to you. So you must desist from any act that will bring shame of any form, to your family. You must respect yourself. Imewepụ aka n'ihe ọbụla nwere ike iweta akparị na mpọtọ wee nye ezinụlọ nke iri present n'ịbụ the head. Maka na mmiri si n'isi gbalụọ gwara nsogbu adị. A na-enegara gị, anyị bụ onye a na-enere anya. Aja agwa gị has a very big role and scale to your family. So ọ bụrụ na ị na-ebi ezigbo ndụ, ị bụrụ ihe eji ama atụ. Mana ị na-ebi ajọ ndụ, ị na-ete ezinụlọ ule. Nke bụ, you must show genuine love to your own family. Be always telling them the truth. Onye kpọọ ya kpọkọrọ agbata obi were gbaa ihe. You must show anybody that cares that you love your family with all your heart. Starting from your wife down to your kids, your siblings, and all your family members. You must be an upright man that always stands for fairness and justice. Yes, you must be fair and just. I'm not sure if you know, man, you can make piano. Ị bụrụ onye nna, bido na nwunye gị egosi na any form of akpọmasị. Malụ na nwaanyị a bụ nwaanyị isi na mba. Ọ hapụrụ ndị ọzọ, bụrụ sọ nwa bụ nwoke gosiri ịfụnanya n'ebe ọ nọ ma ọ gwanụrụ okwu. Mana e nwere reason o ji wee nwee ntụkwasị obi n'ebe ị nọ, wee decide ya to spend all the rest of her life with you. Yes. Women abandon her homes. Yes. May abandon her father's even surname. Wee gaa ije ịfụnanya wee bata n'obodo gị. Ka ị kpọbatara ezinụlọ ịkpọbatara ya. N'ezinụlọ a, o nwere ikwu, o nwere ibe, ọgụ nwa bụ ikwu ya, nwa bụ ibe ya. Therefore, you must show love and always protect her interest. Esikwana ka ịgba nkịtị ka akpagbuo ya. Yes. Of course, nwaanyị kwesịrị inwe ezigbo nabata ezinụlọ ọ batara n'ime ya. Yes. Nwa mmụọ emewura nwa mmadụ, nwa mmadụ emewura nwa mmụọ. Mana gị nwa bụ di ya, etu isi wee pakeji wee gwa ezinụlọ gị gbasara nwunye gị ka a ga-esi wee kwanyere ugwu. Malụ na ọ hapụrụ afa bedị ya bụ eze afa gị, ọsọ gụwa wee onye ọma n'obodo a.
therefore imena ka obi gba ya njọ maka na ịnọ ọdụ ka nna ya. Yes, no matter the age bracket, as long as no kwụtago wee bịa ya bụ iji efunanya na gwurube gị ọgụ anọ ka nna ya onwe nke o mejọrọ ịnọ na n'ihu nne na nna gị na ụmụnne gị wee mawa ya ikpe kama weda the storm ịbatazi n'ime ụlọ bụ ya ọdụ ube ịkwanyere nwunye gị na ezinụlọ gị ga-eme vitamin etu a ga-esi na-akwụ ya okwu ụmụnne gị ga-esi na-akwụ ya okwu. Asịrọ m o mee ihe adịrọ mma kpọbata ya n'ụlọ bụọ ya ọdụ pụtara ya ha kpọbata ya n'ụlọ bụọ ya ọdụ efuro ka ọ lụtara vidio watch this early morning ebe onye eze Jizọs na-edifendị nwunye ya ghọtara ya na-ekwu n'ụdị na ọ nwunye ka ọgwụ ya fụrụ ya n'anya na etu ọbụla ọ dị na ọja nwa ma na ụdị ịfụnanya ya nwere n'ebe ọ nọ and na ụdị ịfụnanya o nwere n'ebe ọ nọ supersediri whatever mmadụ ike perceive na ọ shortcoming. Actually na ya mara na nwunye ya ga life mana ihe o melụ enyere m ya onye eze kudos etosiwo defend nwunye ya. Yes, ọ nwezie mba ma ọ bụ correction ọ ga-enye nwunye ya ọ ga-abụ off camera mana ọ pụtagoro na public no adreesị okwu ọfụma. So onye ọbụla na-ekwuzi okwu na ya bụ okwu you're your own. Yes, etosiwo okwu gosiri na no something is upstairs, you understand. So etosiwo adreesị okwu at good one mgbe ị ga-eme expect ka ọ side ya ndị na-apụ mbad nwunye with all sort of manner of insults are not necessary. You can actually correct somebody without insulting the person. So onye eze Jesus ekele m gị. Yes, then ihe chọrọ ịghọta dị ya bụ ka efu ka mmadụ si adụ nwunye ya ọdụ. Is your flesh of your flesh, bone of your bone. Example, mistakenly, if you are cutting something, mistakenly the razor you are holding, mistakenly overmoved, maybe because of how your hand push it, and you got the other left hand injured. Would you now cut off the right hand for moving so fast and injuring the left hand? No, it's by mistake. And the mother, we human beings, we are bound to do mistakes. So all the very wrong dịka onye nna iburu nwunye gị je na-akọsi ya n'etiti ụmụnne gị. Believe in me, nkwutọ nwa ọgwụgara gị ka o gbue mma ọnwa ife atọ for any reason. Asịrọ m na iwu n'ụmụ nwaanyị gbara ajọ, yes, mana ọwụ for any reason, spiritually, physically, character wise, ọ na-adịrọ compatible. There is a way you can package her back to her people. Ọ bụrụ do or die affair, mana ọ bụrụ by etanish image ma ọ bụ kwuba okwu dị anya. Nke ọzọ nwere mmekwu na ya bụ ịbụ onye nna ịnwakọta na anwa sị ka gị na nwunye gị kpewe ikpe n'obodo. It will not help your family. Yes, nwunye gị mejọọ gị mara ka ị ga-esi wee dụ ya ọdụ. However, ọ bụrụzie na na-enwere ihe kpatara eji wee kpọọ ikpe maka gị na nwunye gị, o nwere mistake ụfọdụ ụmụ nwaanyị na-eme ka nwere ọpọchuniti akwuo ya. Ebe nwaanyị kwekwana ka gị na di gị gaa vileji akpọọ na ikpe, di gị kwucha ekwuo. Ụmụ nwoke ana m advice unu ndị otu m akpọọ ụdị ikpe na-etu ọnwa ikwu n'okwu ma ọ bụ na ọ ga-ekpere ọbara ọdụ ụlọ ịkpọ kọrọ ọgwụ ya ekwu na ya akpọ ma ọ na ya akpọ ụfọdụ ụlọ ịkpọ. However, always need is so upset decide ya na-echọrọ ikwu okwu, you vent it out. Ị nwere ike ikwu okwu mana ana m advice ụmụ nwaanyị don't say anything. Even if your husband put out the out of anger wee kwuo nta kwuo imo ihe i mere ya, ihe nwere ike ime try this thing and work like magic. Agwa gị na amansi abụrụ ọgwụ, yes, mana a player awansi well ọ dịka ọgwụ
onye ahụ ụfọdụ ihe ga na-afụ na soshal midia ụfọdụ ndị nwere ike niile na-ezi display ọya ọgwụ mana ihe dị na-abụrụ ọgwụ na-agbazi achọrọ m ije gabara too deep into it ka ọ ghara ịbụ itiwe aka oyibo nsogbe maka na ofeke agbara mgbe eji ka nkwu ụkwa ejiri ọnwa adịba eme mgbọrọ ofeke ka eji eme so ihe nche ịkọwa ihe a bụ na gị nwaanyị ihe ị ga-emewu obodo zuru mebi ikwu nne gị na ikwu nna gị zuru a na-achọzi ka gị na nwunye di na di ikpe ikpe ihe ị ga-eme wee iruo n'ebe di gị nọ mgbe ahụ a na-echezi ka ikwuo enwere ike di gị ekwucha n'iwe ma ọ asị na ọgụ nwaanyị ebu ụzọ kwu nne ọ bụrụ na asịrị ndị ji jọjimenti si ka gị nke ijiri gị buru ụzọ kwuo ihe ị ga-eme wee ikwu na eneta walk straight to your husband and kneel before him gị na di ga-ada akwa nke ha anya you need to know before him say my husband I'm so sorry I know I have hurt you so much emego m ihe emere m ihe kwesịrị ka m mee mana ọ kwere mmadụ ka m cheta ife na anyị promise you forgive me I'm so sorry ọ bụrụ na ime ihe ọsọkwara ya nwoke make up mind ya na ị ga-anarịrị ihe ime ya wụ ya akpata oyi n'obi ndị niile nọkwa ebe ahụ ịta onye ọ na-esi gbakọ ka mara ihe ọ ya eme nke bụ eziokwu bụ na ya bụ ihe ahụ imere maka na okwu dị mma na-eme ka ọnụma gị dị oyi I'm sorry deeply sorry all a magic words try it and help me tomorrow so mana ịbụrụ nwoke ịpụtara nwunye gị ọ dọrọ ka n'isi to be a man adịrịzi ọgwụ ọkwa ọka na-agata ihe osisi kpuchiri ụzọ na-eri ibe mma ị ga-abụ onye ndidi ka iwe nwee ike kpọkọta ezinụlọ nna m gwara m na mgbe gburugburu iwu isi nna gị na-achọ nwaanyị edekpọtara gị ekpọtara gị atụrụ gị zụọ onye bụ atụrụ ọ bụrụ na ịzụ azụ tọọ atụrụ amụwa nwa too mba nne ya nwa ihe eji eme ya bụ ka e wee nwane ya patience ma na iwe onye na-enwe maka na ọ bụrụ na iburu onye na-enwe mgbe ụbọchị ya akpọrọ atụrụ ịpụta arụsị akpụrụ atụrụ amasara na ya ma agazi iburu onye iwe ọkụ iwere obi wee tigbuo ya ụfọdụ ihe eji malụ n'Afrịka iti nwaanyị ihe ejiri enwe ndị Afrịka ana m achọ ịgwa gị ihe atụrụ anya n'aka gị ime dịka onye nna maka na mgbe ị na-eme etu a ị na-akpọ ugwugwu n'ala n'ọkpara nkwa ahụ si were bịara ya ọrụ what you will do bụ mgbe gboo ịmana mgbe bụrụ gboo si ihe eji ada bọs nwaanyị na nwaanyị na-agbọ nsị nwaanyị na-agba n'ilo nwaanyị aja na-akpali di ya n'ịta any other thing amaeji ebuna gị kama ọ bụrụ na di gị fiilụ na o nwere ebe iri gasịrị mperi nke na-ewetara ya obi mgbawa ma ọ bụ enweghị aṅụrị mebi ọlụta inwe asistant lụta second wife or third wife mana amaeji ebuna gị lọtara ya nwoke a na-eti nwaanyị ife mgbe gboo lọtara ya ọdịnala Igbo fara na it and if you do men from your wife's side will come and beat you and ụmụnna gị will not put hand because ha mara ihe mere adịghị mma so ị bụrụ onye nwoke na-eti nwunye ihe sorry you are all wrong or it's no longer fashionable beating your wife no she is bone of your bone and the nwoke na nwaanyị adịghị ama aka ike ọkpụkpụ aka so if you are doing it it's out of fashion if you're a man mana ị na-eje na bịa palọ jee nwa nkwụ to the stupor nwụcha nkwụ na-adaghị na gota ịnwụcha nkwụ ị na-ekwu eri nwụcha nkwụ ị na-agba nkwụ ị na-ebutere ezinụlọ gị ihere si ya ọ dịrọ mma ịnwụ nkwụ will not help you what of anyị nwa ndị ada arụzi anwụ atọ ihe a is all about habit ịbụ onye nna ị na-aṅụ nkwụ ị na-aṅụ nkwụ na occasional drink or ịgụta nkwụ nọ na be nwụọ ma ọ gụrụ ijegodebe ya aṅụ nkwụ nwụọ one or two mana ije bụ ezido nwa nkatọrọ nkwụ nwụọ ọ dịrọ mma nwa m ya agwa gị maka na nwanne onye na-agba aja egwu ọkụ iku a na-akụ ya ị na-aṅụ siga ị na-aṅụ igbo
ị na-aṅụ mkpụrụ mmiri onye nna ma ọ na-iwe disgrace to your family. Ọmụ ya agwa gị kwụsị ya, ọ dụrọ mma, ọ bụrụ ihe a tụrụ anya na ọ bụrụ ihe eji agba ezigbo onye nna mgbe ezi dị n'okwu ụkwa na-ekwu maka ya. Ọgwụgwọ ihe eji agba ezigbo onye nna ị na-eti nwunye gị ihe bụrụ ihe eji agba ezigbo onye nna. Ezigbo onye nna ị agwa famili gị eziokwu mgbe dum. Ezigbo onye nna mgbe gburu gboo, ọdịnala Igbo does not support promiscuous life. Ị bụrụ nwoke ị na-akwụgharị n'ilo na-achụgharị nwaanyị si na nwaanyị nka si na nkọdịpụta banye na ya Elizabeth, si na Elizabeth banye na nke Iroka, si na nke Iroka banye n'ife iyi nwa ahụ. Ọ dịkwa gị? Ọ bụrụ ihe eji mara ọdịnala Igbo. Ọdịnala Igbo ọ bụgoro nọ mgbe a na-ekuchi nwaanyị e nwere proses, ọ bụrụ ihe a na-eme na nzoro m. Yes, ọ bụrụ na nwunye nwanne gị nwụrụ, ọ bụrụ na nwanne nwoke nwụrụ, ọ bụrụ na ọ dara n'ihi ekuchi nwunye ya ọntụ sị na dị nwaanyị ahụ nwụrụ si n'ezigbo agbụrụ anụrụ na-eto ọrụrụ na anya na ngwurugwu ụlọ na ọ ga-ahụ na ahụ mma. Unu ga-edisaịdị ihe unu chọrọ ime, aịda ka ụnụ hapụ ya ka ọ nọọrụ nwanne ụnụ nwoke na-amụrụ nwa n'ahụ nwanne ụnụ nwoke, den ma na-eme ọdị ọfịsha, den achọzie ofu nwanne na ezinụlọ nwere ike idenye aka ka nwaanyị na-amụta nwa n'afọ nwanne ya nwa. Ihe eji eme ihe bụ ka aha nwanne gị ghara ifu, act of love. Yes, mana ọnwa akwụkwọ na mmanya ọ ga-abụ willingly. Then and onye chọrọ ịnụ ọ bụrụ na ume ya esuru ya n'ọsụpọtụrụ ya na a ga-enwe mkpakọrịta, enweredi mkpakọrịta lọtara ya ka abụ ofu. Ọ bụkwanụ na nwanne ya amena ya nwanne ya aka nụrụ ya anọ edeghị anya na ọ mụtara ofu nwa ma ọ mụtabeghị nwa mana ọ si ezigbo agbụrụ, ofu nwanne ọzọ nwere ike ịdịsaịdị oke ihe mere n'ụbọ ya ngwa ka ya nụzie ọfishali going forward ka nwa ọbụla ọ na-amụtazi bụzie n'afọ nke ya nwa instead of n'afọ nwanne nke nwụrụ anwụ ma na ọnụrị ọfishali anụkwazie enwe ka esi eme ya mmemme. Nwere ihe a na-eme na nzoro m ọgwa niile ekuchi nwaanyị, ihe eji eme mkpuchi ya nwa bụ ka a ghara ịmụta agbụrụ oshi, maka na ịhapụ nwaanyị ahụ just hapụ ya like that ka ọ na-efe osi na nkwụ na-efe n'ụkwa nwere ike ibutere ụlọ ọbara oshi adịgo na agbụrụ ụlọ. Ọtara ya dị afọ wee in order to maintain the family sanctity akpazie ka ọ bụrụ somebody for the family. Ọ dịgara gboo, mana ihe nna-achị weta ebe a bụ na uche ebe wee a na-eme idi okwu onye ọbụla amara na onye dị dụara ebuchi onye. Ọdịnala Igbo asụpọtụrụ idebe side chick na-abịa nke for this and this si na ngozi banye n'ife nwesịrị ime ga banye na-eyi uche si na-eyi uche banye na chinwe. It's wrong. By so doing, you are entangling yourself the more because you are exchanging so much vibration as not coordinated. You know, so it's totally wrong. Therefore, and by so doing, you keep those things because cheating, keeping side cheat, my name officially, as we know, officially, or no one negative, or no one negative, you know what, almost all wife. Why am I not cheaper? Because he will not be able to pay for all the services. On the side chick, he will pay for services. I end up where pay as you go. On the one, I know, either spend the billion on a body and I want to and maybe our plus and minus before we are still at scale. So, ordinary would not support impum. If you don't know, they take or do advantage of ignorant people. They really follow. So they must show love to their family. Happy with the disgrace. About the mayor of ma, or a disgrace to the family. But I won't amount to give money and amount to getting a wish the why I do care, but why I do that's the why I do. You know what that disgrace to your family or father. I really hot enough.
is sensitive in everything. Other than not support Ugochi's life. However, if I want for any reason, I won't again need the assistance, then sorry, no more than one wife. Let it be official. You understand? The man again spend their form, not need spend here for phone. Yeah, okay, I name no wine, or name no Yamma. Was definitely as long as someone a man, in a year that monoga de New. So, what keep them a GDS to Okolo, upon one you need dinner. There's your token. Natalia? Before working at seminar, when I was growing up, the man one of them didn't wine now. At the same time, I bought 2 some more, 3 some. Therefore, I want to miss all those things. Nothing I brought, I didn't put a cup. I'm not a man, and I don't interested. And I don't regret the memory. Natalia, what do you hear, Jim? What do I didn't put a cup? Life is all about what you want. So, you must live good life. Understand? That's one. Because of the form material. Yeah, when he knows over or your investments or your properties, you need these or these. As a quarry, and your investment in case or you where the room nega come over ya try to do the less privileged. About Zobel. Go to Wabo, over a zone at our foot. Bakini hinihin number, Masada zone of here, zone of here. Also, by the only one on the so, Basari or Massy. I was there at Tonawonian Nafro, family, Araco, family ma. Or I wouldn't what if a man would be near. Manat of where to Yomasota. Also, by the Munia, also by Romia, of which no more matter those things till when the man passed on. As is an is not good at all. Then when any family secrets are kept away from their family, their immediate family members, it's totally wrong. Natalia, I'm a panya. Another thing, naturally, only make sure. Now, when we are still young, if I don't break you with it, for the betterment of your home. Maneti and I can hear about your job. Kiwi what he hit up. Makanawa Chegu or Nanuku. That is my admonition this morning. As a father, you are expected to take good care of your family. Even when things are not moving the way you want, and you are lucky enough to have a good wife or wonderful children, lady responsible, always try to appreciate them. Always try to appreciate them. Whenever they have done something good, appreciate them. Say a word of encouragement. I want to give you, I will come to support. Now the family will not feed well. And you got married to such a woman that is working so hard, supporting you in all ramifications. Please find that time sometimes to acknowledge her and say, thank you. By so doing, you will be able to encourage her to do more. Managi way you knock and I go on yen, over case I want to. Nego Tagon the modern yan. Back 2 years where has yes in all. Then after that, Echinine, I gave Masalo, Umutorobia, Roma Bobia, although they're Romas, yes in honor. They talk guessing about how we were tangosi, Juro Fedeko Mazia, Mason, or the teacher. Macane were all of their okay, when can they want. Kankusieba, in one Junan Kuzi and Kuzita, send them a message in WhatsApp 0805 78 37 672. More when they talk about a family. Of one it's on even a temple, which you got a temple. Say better to
ka ekwubi okwu n'isi gị. Your book appointment with me. You are welcome. Nlerecha vidio tụsara ya ndị ọzọ ya gazie n'ọfọ.